Ugochukwu meleze n'enu wanu eze koya bunu makugo chalache wero n'ochuchu akalonya jibiu wanu mezie na nyeko ya ji mebezi wadonu onyinye chukwu nyelu onye n'ụwa nụ mezie na ya ka ọ ga-eji lụlụ chukwu ọlụ ọ bụlụ maka obele nwanụ onye ọma chukwu meleze n'enu ụwa nụ nwoke chukwu bunyela ego oyibo nụ ma ya ji enyezila ụmụ ogbenye aka o wee bụlụ maka Chief Kenneth Akekpuchi ọnwa Agbo ọnwa Ịchaka Million ọnwa Wintato na Switzerland aga ịba ọnwa dị n'Igbo dị n'oyibo nụ ọnwa na-echelu ụmụ Igbo na Dublin onye ụmụchukwu zipụtara ka onye ụmụ ụwa kanụ ka onye ụmụ ogbenye akanụ ọgbọ oge onye na-emegbu emegbu a egwu ịka iwechiatala azụnụ maka na etu onye si eme ka ekwesị akpụ ya nụ asị na ụmụ oge adafụ njọ na ife onye melụ na nya ka eji ekwu maka ya nụ na nya mela anyị ji ekwu maka nya bụ odogwu nwoke nụ ọnwa Ịchaka Million ọnwa tilife wedịzianụ ọnwa Ịchaka Million ezomogo nne Igbo odogwunu ọnwa tilife wedịnụ ozigbo ndụ onye ọma biko bilio ọga imelu na nya ka anyị na-ekwuzinu enyemaka inyelu ụmụ Igbo ka anyị na-ekwu maka ejiri nyekili mgbaka agba n'aka nụ ife dị mma n'anya bụ nwanne nụ omogo melogo gaba n'iru nụ libalilinazi nwere ọdịda ọzọ nụ ege n'ọnụ ụmụ ụwa nụ ege n'ife ụwa ya ekwuzi nụ melogo gaba n'iru na nya ka iji bịazi ụwa donu onye ọma jide ka iji na ike agwụ na ya ma nchanụ lụkwa ife chukwu zipụtara ihe ka ịlụba n'ụwa donu ọkụ agụnyelụ nwa n'aka n'ụwa na ọgbalugbu ya ma nchanụ o jide onye mmadụ ka o yeli akọni ya nụ onye sili jide ka o ji nke ọ na-eme amakanụ ezomogo melogo gaba n'iru nụ ọkwọchinya na-akwụ ya ụgwọ lụ chukwu olise n'anya na-akwụ ụgwọ ọgọdonu omogo ọnwa odogwu ọnwa tizili ife wedịnụ ọnwa na Dublin ọnwa na Nkanu Igbo odogwu mmiri nwere ebe na adọnụ ngwongwo na ngwongwo na anya ka eji amalụ ọgaranya ọnwa tisieke ọbụlụ onwe oyoko yesa ọnwa Ịchaka Million ọnwa aga ịba nwoke ọmanụ ọnwa dị n'Igbo dị n'oyibo nụ ife Nkanu ji dị ebube ọnwa na-etiri ụra niile bụ odogbunu ezomogo na Dublin onye ọma onyinye ji bịa ụwa ka ị na-emezinụ ọlụ ọma chizili na ka ịdaluo ozigbo ndụ nyelu ụmụ ogbenye aka nụ ọlụ omelulu na n'anya efuli anya ihe dịka Chineke dagwapụlụ n'ụlọrụ ọma chukwu nyelu ihe gaba n'iru omogada afụ njọ n'ụwa nụ aga ịba odogwu ọnwa
ife wedenu ị na-eme aka na-ekpuchi ọnwa n'enu ụwa donu aka na-ekpuchi ọnwa tizie n'ife dị n'ụwa nụ otisi ka ọ bụrụ ụzọ nwa oyokonu ọnwa bụ ife nụ ife batazi ọchịchị awala ọsọ nụ onye ọma biko gaba n'iru n'odogwu eze ọmụgolụgbọlụma Chukwu zitere ekelu ọnụ ege na ntị ege na sili ụmụ ụwa kemale maka ikwu onye mena n'ụmụ ụwa ya silili o ma ya imebekwa nke gị na chi ya balụ n'ụwa nụ maka na onye rapụ ifenya na chi ya balụ udonu onye rapụ ifenya na chi ya balụ ogene ka ya emebezi onye ọma biko melụ ọgọ gaba n'iru nụ aka Chukwu dị na-arụ Chairman Director Ọnwa Ichaka Million Clothing Line #1 Online Fashion Designer ebe a na-ele akwa malụ mmanụ akwa dị iche iche nụ ma nke nwoke ma nke nwanyị ma nke okenye ma nke nwata ụdị akwa ọbụla ịchọ na jebe n'Ọnwa Ichaka Million Fashion World ị ga-enweta ebe anwanụ they are the best. Chairman Director Ọnwa Ichaka Million Foundation ebe a na-enyelu ụmụ ogbenye aka nụ every little help maka na ka ọra ewetara onwe ya nụ ife onye nwelụ na nya ka o ji eme ọgọnụ ndị zolu ndụ erikanụ ndị melụ ọgaranya kalịla akalịnụ ọnwa oyoko kedu mmekọlụ na ya lụnenụ ụmụ ogbenye imelụ ọgaranya na fabụ aja dị na nenu oge imele rigariganụ ọ si mụ kene ezi nwunye nụ maka nwoke na-aga n'iru ezi nwanyị ekwe n'azụ mezienụ Lady Mrs. Lolo Beldani Maronica Agbo Ajibonwa Monista nwanyị ọmanụ asị na agbala dị mma na agụ die n'irunu ọkwụlụ kalịsịa nwanyị nwere obi salịsalị nwanyị na-eme ọgọ nne mụ dị nwodo na-ekwupụlụ nụnụ maka ọgụ numelụ mụ n'ụwa nkanụ Chukwu ga-akwụ n'ụgwọ nụ kedu maka ezi nwanụ ofu nwa ka ọgụ nwụrụ Prince Lino Ezebata Agbo Ozuome the 5th na ndị agha amụ iche ọkụ na anọ na Nkanu Local Government Enugu Steeti nwa Chimeleze na nwata Ezebata ọfọ nna nyelụ nwa ka o jikwabụla odogwu maka na nwa ugo na-eyi ugo n'ọchanụ ọ si mụ kene ndị oyi ya nụ maka otu onye si eme ka ekwesị akpụ ya nụ ndị ọma nwere obi eji eme ọgọ nụ
ndị ọma na-enyelu ụmụ ogbenye aka nụ onyezi ka m chọrọ jebe Powerful Chief Honorable Frank Ugwu enyi kwọ nwa 1 n'Obudu Lake Enyi immediate past chairman Udenu local government onye ọcha enyi kwa nwezi nwanne m onye mmachukwu gọzila gọzinu Cisco onye mmụọ ya adịlị mma Cisco gosi mba nwoke ọmanụ onye ọcha onye ọma nwere obi salịsalị enyi kwa nwanne bụ kalịsịanụ ndị melu ọgaranya kalịla kalị ụmụ ogbenye na-azụ kalịlị udonu ọlụ ebube Chukwu ji ya lụnụ n'anya ka mụ na-ekwu maka omogo adafụ njọ n'ụwa nụ ogo onye melụ n'anya kacha ije dị enu enyi kwa nwa biko gaba n'iru nụ lipolilo olili nwere ọdịda ọzọ nụ Ugochukwu tụnyere ịdị n'isi odogwu onye ọcha nwayọ ka ijeje asị ebe mmefe dịrụnụ n'ezie na mgba ya lụọ ma ndịzinụ onyinye Chukwu nyere onye nụ n'ezie na ndị ilo ya gbaba mgbanụ mana afa gbasịanụ nke Chukwu kwulu ya eme na enyi kwọ nwa ezinụlọ ya adịlị mma ilinu ekene ka mụ na-enyenụ ọnwụ ịchakasị mụ kene iyo kenezielu mezi nwunye yinụ Chief Mrs. Barrister Ifeoma Omefugwu Ugo si na mba nne ọra nne na-ezu ọra bilinu Ugo si na mba nwanyị ọmanụ ezi nwunye anyị kwọ nwa nwanyị ọma bilinu ọgụnụ melu ka anyị na-ekuzi n'ụwa nụ unu melu nwodo tisibe egwu ikenu ọnwa ite ka miliọnụ na-ekwupụlu n'udonu ọlụọma unu lụlụ n'ụwa nụ na nya ka anyị na-ekwu ka njeke n'igwe chilechinu igwe dị ọra mmanụ igwe eji eje mbanụ onye ezi ka mụ na-ekwunu His Royal Majesty Igwe Joseph Aniakwo Ogbodo Ọhachireze the second na Mechi 1 Autonomous Community Igwe Chilechichi bụ odogwunu Igwe Ọhachireze bụ odogwu Chairman Director Liberation Hotel Limited n'Enugu ebe ụmụ Igbo na-enwele anwụle ebe a na-eli olilinu ndụ eso ogologo igwe ya adịle ya mmanụ ọnwụ ịchaka milion na nyasị m kelee Chibuhari bịa anyanwụ bịa fụmanyanụ onye ọma bịa fụmanya entertainment ka iji kalịsịanụ agụba na movie industry nụ
magụnyere ọghara bi n'onye ilu ogoludonu mana onye ilu ogugodo ya gụnye odogwu maka ife agụje mile dị ya na mbonu IG before OG the man with pedigree asị na okenyere aka nka na-egwu ọmala agba maka onyinye iji bi ụwa kalịla kalịnụ ọnwụ ịchaka milion odogwu na Dublin na nyasimukeneyinu ezoghị biko bịabanụ Ikechukwu Okwosa bụ odogwu powerful chief Ikechukwu Eze Okwosa Akụkalia 1 na Malaysia Ifechimeleze gburugburu odogwu biko bilinu ụmụzụ Okija achalogidi ka isi ejenu n'ọgbaru local gọọmenti Anambra nụ na nyekobele nwasi bịazi n'ụwanụ omogo biko gaba n'irunu ezi oyi n'ezie na fanaga n'ukweke oyi malụ obi oyi ya nụ ogi melu mụ n'ezie chi ya kwụghị ụgwọ nụ maka omemma na mma ya fụlelenu onye na-eme njọ na njọ seje ọnwụ ịchaka milion ezi oyiyi nụ na nyasimukeneyi anya jesu dodogwunu onye ka mụ chọlụ jebezienụ Honorable Ifeanyi Nnaji ọzọ Urafueze 1 Amuichu 1 President General Amichu 1 Tan Union odogwu biko bilinu President General Ndamichi bilio ọchịlịmma ya chi ọzọnụ nkịtịla anyị fụzili anya nụ etu onye si eme n'ụwa nụ n'ezie n'anya ka ekweji akwe ya ọga imelụ n'orikanụ na anya melụ ọnwụ ịchaka milion jekwupụlụ ihe ezoghị biko bịabanụ onye ka mụ na-ekwuzinu Chief Ọnụọra Ojii nwata kwọcha aka 1 na Gabi Kingdom Nkanu Local Government Managing Director Lakewood International Limited Kanezelu mezi nwunye yinu maka ifekwu debi enu agbala dị mma nyana kwudie n'irunu onyezi ka mụ na-ekwuo Mrs. Nkiruka Odi Ọdịbigwe 1 na Gabi Kingdom ezogolimobi dị enu nwanyị ọya adịlị mma ọnwụ ịchaka milion na nyasimuke n'unu maka na etu onye si eme ka ekwesị akpụ ya n'ụwa nke nọzụ Mr. Kizzy Logoji Agabi abanu powerful chief Kizzy Ogweji Aga Brazil na Germany
onye mmasị ndị aga amụ ichi ọkụ na nọ Enugu South Local Government ejenu aga ịba Brazil n'Igbo odogwunu Brazil onye chichi bili oge melu n'elu ụwa kalịla kalịnụ ụmụ ogbenye izolu ndụ na fanọfụnụ mmakolu na ya lụnenu ife onye melu ugo jibulu odogwu Brazil odogwu obele nwa tinyela ego oyibo mana iji ego tinyela ihe nyelu ụmụ ogbenye aka nyemela anyị iji ekwupụlu inu ọnwụ ịchaka miliọnụ na Dublin si m keneghị onye ọma biko Chifu Safelis Ukachukwu dị musonu umeji ihe nwata 1 n'ụgbọ odogwu na Anambra steeti tallest man afụ dị mkpa anụ isi ego umeni Igbo odogwunu obele nwachi gozila gozi bilio ogi na-emelu ụmụ ogbenye anyị fụli anyanụ ọgwụ ịchaka miliọnụ na-ekwupụlu inu ịchaka miliọnụ kpọlụ ya ezudo na Dublin odogwu asịọchọla udo ya bụ udo n'enu ụwa nụ onye ọma gaba n'iru Chairman Director The King's Tomatoes Aneli anamicha akanụ The King's Tomatoes bụ kasị akasịnụ kenezielu mezi nwunye yinu Lady Mrs. Monica Chinyere Ukachukwu ojugo di ya ojugo nwanyị ọmanụ osodi ya manụ ojugo n'ezie n'isokwa bilinu nwanyị mmalụ obi dị ya ọnwụ ịchakasị muke n'unu n'ezie nnu nwanyị ọmanụ onye zika mụ na-ekwuzinu Miss Chidimma Divine Ejim Soft Baby ezi nwanyị ọma sinu ụmụnne ọna Amechi 1 n'Enugu South Local Government ejenu na PA ọnwụ ịchaka miliọnụ ka ebozinu nwanyị nwere obi sale nụ apụ na nwe nwanyị ọma ọ bụrụ so n'ime alụmma nwanyị nụ inwekwazila ezi agwa ndị kwulu okwu na-agba owe kwuzienụ na agwa bụ mma nwanyị iji zụlụ ezi nwanyị Soft Baby onye adịle gị mma ọnwụ ịchaka miliọn na nyasi m keneyinụ n'ezienụ Chief Lawrence Ọnụọra Okonkwo akụruo ụlọ 1 n'Ọzara Nkanu Local Government odogwu Nkanu jide ebube Nostra bilinu na Vienna Austria ijezilu bilinu asị na-ebe onye bi ka ọ na-awachi maka na mmadụ ka ibi eji aganụ ọgaranya bụ omume na ara abụọ ọgaranya bụ maka na ejiri ọnụ etinye azụ n'ofe iso na ndị na-eme ọgụ ndị eze ome ọgụnụ na nyamela ọnwụ ịchaka miliọn ezoghị gị ji si mụ keneyinụ maka onye na onye na-aga n'ukwu eke
ndị oyibo ewesụsịanụ show me your friend and I will tell you who you are. ọgụnume elegbukwanunu n'enu ụwa nke Mr. Daniel onye kachi asọgwa eze nwanne ya dịlị mmanụ naked nwa mama ọbala Nsụka ezi nwanne m bilinu nwanne mmadụ bụrụ oyiye ọgụnumelu n'ọkalịla kalenu ọkwa mmadụ gị bịa eji aganụ biko melu ọgọgaba n'irunu ligbo lile olili n'inwere ọdịda ọzọnụ o jide onye mmadụ nne n'ụwa nụ asị m nko ya eliekọkwalienu ọnwụ ịchaka miliọnụ na nyasị m kene ihe onye anyị na-ekwu maka enu ọnwụ ịchaka miliọnụ bụ odogbunu ezoghị biko gaba n'irunu ndị ilo bịalụ gafatisa anyị nụ mana famarọ ka anyị si wee kwado nkilikili ka na-ekili ododonu ejiri ododeni ozunu ife dị mma na anya ka na-agba mgbanụ mana ụzọ Chukwu kwale nwere ochichinu onye ụmụ n'ezie n'anya pụtago n'egwunu oyi mụ na ihe dị kechi maka na echi adagbu akwụnụ yesa ezomogo bodogbu ọnwụ ịchaka milion ezoghị mmụọ bawapụta mmanụ ya dịlị mmanụ ife Chukwu kwulu ka ị na-emenụ ife gị na-etinye ịbalụ ka ị na-eme onyinye iji bi ụwa ka ị na-emesi ị na-ebi n'ụwa ilu melọgọ gaba n'iru maka na ụmụ gada afụ njọnụ ife Chukwu zili ka ị na-emenụ onye ego n'ịbụ onye echichinu ego Chukwu nyere gị ga-enyelu ụgbọ ogbenye aka ọnwụ ịchaka miliọnụ